ụmụnne Igbo anyị abịa Igbo Class World. Taa anyị ga-eme matchmaker. We are going to do matchmaker today and the relationship advice. Yesterday we have sent 28 ladies to 2 odogus. From there they will select who will be the wife of odogu. Please, let's put them in prayer. May God grant them their heart desire. Together we are going to make good marriage. Not only one person. It takes 2 to tango. So, never you think you are doing one person a favor. No, it takes 2 to tango. Without a woman, man is nothing. Without man, woman is nothing. So, the parents born you, a woman and a man. A man cannot born alone, and the woman cannot born alone. And God said, go into the world, be fruitful. Fill the world, so it's only through marriage that you can fill the world. You can give birth anyhow you like, as how many as you want. But if you choose to be single mother, then you can give 2 or 1 or 2. 3 is highest. But when you marry, you can born 6, 7, 8, 9, 10. Even 11, you can marry as many wives as you like, because Solomon, they marry, David, they marry, they have many concubines. So I don't know why they say during our own we shouldn't do so. So I think they're cheating us. Okwano enyegokwa m unu odogwu ndị niile weta chichiche foto pa ma nọmba fa enyego m unu odogwu ga na asagezi unu tinyekwe phone unu on. Tinye phone unu on nyabu akpọ unu oya arotalele unya can send 28 ladies to 2 odogus. So matchmaker anyị na-eme anyị nwe private nyana individual igotago anyị nwe nke public. Anyone you choose, we are going to do it for you. Ezi nwanyị duko ọnụ ahịa ya kalili yubi. Ezi nwanyị duko akada agbachiri ụzọ ubi ọkanyala ọkwa itinyere eze na nsogbu ịkpacha anya wee na-eme ka ị nwere mana agụba dị nkọ. Ezi nwanyị duko ọnụ ahịa ya kalili ubi. Ezi nwanyị duko onye ga-abụ nwunye odogwu ka njụọ onye ga-abụ nwunye odogwu onye ga-abụ nwunye odogwu ka njụọ onye ga-abụ nwunye odogwu. Ịbụrụ nwunye odogwu ị ga-ekwete na odogwu na-eme ọfụma. Shaman, ịbụrụ nwunye odogwu ị ga-ekwete na odogwu na-eme ọfụma. Odogwu na-eme ọfụma. Odogwu na-eme ọfụma. Hey, ụmụnne bịa na unu mala ndị niile ya ga-match. Jee kpọọ ọfa kpọọ nwanne gị nwoke kpọọ nwanne gị nwaanyị kpọọ ọfa tag ya fa. Ụfọdụ na-abụ abịa sị onwe nwanne m na-achọkwa nwaanyị ka m chọrọ ya kpọọ onye tag anya na peji anyị si ya na Igbo anyị abịa ya na Igbo Class World. Ifugie anyị na-eme ihe ndị a ka anyị welie wee na-agbasa asụsụ anyị welie na-eme ka ndị be anyị na-anụ di na nwunye anụghalite onwe anyị. Unu afụgie anyị na-enyekwa relationship advice maka ndị na-hook together. Biko na unu hook together. Unu eji n'ọsọ wee rush onwe unu unu eji n'ọsọ ije n'ebe onye ahụ for the very first time ọbịa ka anyị ji aga anyị nọkọta anyị pụta mee life kwuo maka onwe ndị ofu na-join kwa mbọsị ya ka anyị ji si tag ya mmadụ ka fa na-abata. The more people bata, the more opportunity. Tag ya mmadụ ya bụ ka anyị na-emenyelu onwe anyị nyelu nwanne gị aka. Ụmụ onye ọ dị mkpa kịta, ụmụ onye na-ewe etibedie na-ebe akwa ma nwoke ma nwaanyị. Ụmụ onye ọ dị mkpa ọ mara ka o si ga-eme about it. Biko ihe unu ga-eme bụ ịmalụ nwanne gị ahụ ọ dị gị ka ọ ga-efi tag anya. Ezi nwanyị duko ọnụ ahịa ya kalili ihe ubi. Ezi nwanyị duko. So tag ya nwoke tag ya nwaanyị ka fa bịa ebe a ka anyị kpakọrịta ụka. Onwe ihe anyị ji n'aka anyị ga-agwa unu. Ụmụnne tag banụ mmadụ share banụ unu bịa unu comment ya share anụ like ya mebe na ọsọ ka mmadụ batara nne ka mbido kwube inyo
Chineke kwakwa ajọ ihe ya ekwekwana ka ọ nyụọ biko. Biko ana m agwa ndị be anyị okwu, kedu ihe chọọ ime biko imekwana o ka m metụta life a kwụsị nke bụ na anọkọta fon m chọba ịnụ unu na-anụkwa akụkọ. Ihe anyị ma bụ na anyị na-akwado ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ na o kwurie na Genesis 2:24 wee sị na nwoke ga-arapụ ndị bie wee jekwuru nwunye fana aba abụla ofu onye. Ọ bụ ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ ka anyị na-akwado. O kwukwelie na Matu 19:5 ọ bụ ebe o kwurie wee sị na nwoke ga-arapụ nne na nna ya gakwuru nwunye ka wee bụrụ ofu amazi abụ ofu mmadụ. Ọ sị na man will leave his parents and hold on to his wife, and they will not be two people anymore. They will become one person. Asị unu bụrụ ofu na-emekọ ọnụ. Afụrụ m reason unu ji ga-enwe secret n'ime onwe unu ekwesịrị. Onye ọbụla na-enwe secret n'ụdị na nwunye o kwesịrịzi inwe ya. Ị kwesịrị ighebe onwe gị oghe. Unu ga-enwe trust. Unu nwee trust. Onye ọbụla adị free. Mana unu bịa na-ezo Chineke ihe. Onye ọbụla na-ezoli ibie ihe. Onwe ka ọ dị. Onwe nwaanyị mfu ụbọchị mụ na ya na-akpakọrịta ụka. Nsị ya ihe niile anyị na-agwa ịgbakwa di gị. Ọ sị na ọ gwara di. Nsị ya wise ịbịa na-agwa m ọ dị gị bụ onye mbụ ị ga-agwa ihe ahụ. Ọ bụrụ ọmụnwa. Ọ sị na ọ nara agwa. Nsị ha o nwekwa ka ụfọdụ si ebi o. Ife ọnụ idoro ọwụ dị kekike anụ gị ịdị nnọọ ka ọ gị gaba nnọọ bụrụ single mother. Maka ọbụ na ịgwa nwụrụ di gị ihe. Ọ sị na di ya na-ezokwuru nne na di ya na-ezoli ya ka o zobekwaolie di ya nara agwụ ya. Kedu ka mmadụ na-abọsi gị ebi n'ụlọ fa na-ezo ihe? O nwere ka ọ dị, ọ dịkwa ka gị na stranger bi. Chukwu si na unu ga-abụ ofu. O nwere ofu mkpụrụ ihe a ga-ezozi ezo, ofu mkpụrụ ihe ama nzo ezo. Kedu ka esi gaa na-ezo ihe? Ị ka na-ezo gị bụ onye na-enene m. Ị kwesịrị. A sị na nwaanyị amala obi dị ọchinye eki. A sị na nwoke na ị ga-alaiki nwunye gị. Nwoke lọvụọ nwunye gị. Ọ bụ Chukwu kwulie n'akwụkwọ nsọ, ọ bụrụ ọmụnwa. Anyị na-ekwupụtazi ihe Chukwu kwu wee na-asọpọtụ ya wee na-asị ka anyị sọpọtụọ ihe Chukwu kwu. Chinedu ekene gị ka ime. Kedu ndị ọzọ na-abata? Batabanụ. Yes, good morning. Ndị nkem batabanụ. Tagbanụ mmadụ ndị nkem ka unu mee unu asaala chi na-abata ka anyị kwugheli ọnụ n'ụtụtụ a. Ya bụ anyị na-adọ aka na ntị wee na-asị amachi ya unu na ngwakwa unu eziokwu. Onwerekwe ndị mmalụ, onwere ndị mma. Ọ bụkwa online in-law, ọkwa online people. Ọtụtụ n'ime fa bụ ezigbo mmadụ na nwaanyị na-akpa mkpa. Fa chọrọ nwaanyị n'eziokwu ifu ka fa si ga-akpọ m na-eme ka fa na-ebekwe ma akwa na ihe enyego fa nsogbu na fa chọtara kedu ụdị ihe bi ya. Ọkwa nwoke o si na ihe enye gị nsogbu, kedu ụdị ihe bụ nke a o ji isi kote n'elu ụwa nke biko ọ na-eme ka ọ na-ebe akwa like ndị odogwu anyị mere mbọsị a. Ọkwa odogwu zuru oke ọ bụkwa na ọ gbara mpeli ma ọ bụ na o liri mpeli, o zukwela oke. Ka ọ na-afịa nwaanyị ka ọ na-afịa nwoke. Ya bụ amachi ya unu nwere ọrụ dị na ya. Maka ụfọdụ na-abata kwa mbọsị ọbịa ka m ji akọwa nkọwa ka ndị na-abata ofu wee mara unu nwere ọrụ. Amachi ya unu hụ ukuo ya bụ ọkaụntat ya gị kpọọ gị. Ihe unu ga-eme, ihe isi mbụ unu ga-eme bụ iweli foto nye oweli foto nye gị. Ihe na-eme isi ike na ihe na-enye foto, ihe na-eme isi ike na ihe na-enye nọmba, ihe akọwa onwe gị. Ajụjụ ọbụla ajụ gị ga na-asa. Ịbịala ka ịnụ di na nwunye a na-eme investigeshọn. So unu ga-eme investigeshọn onwe unu iwe mmalụ ma ọkwa mmadụ ma ọkwa mmụọ ma ọ bụ osikwebe mmadụ. Ọ bụkwa ụdị onye ị ga-atọrọleti, ọ bụkwa ụdị onye ị ga-anabatanwu. Ọ bụrụ ụdị onye ị ga-anabatanwu ị nabata ya unu na-akpa along the line. O nwekwa ike ozukọ uturu kọrọ ịlaikara ọsọkwa gị gbanaba. Ọ bụrụ na ị ga-edinwu idibe ndidi. Anyị mere matchmaker wee tụọ nọmba unu ma ọ bụ unu deela anyị edemede anyị were nọmba unu tụpụta. Ọlụ anyị agwụ ọlụ anyị ọzọ bụ inye gị ndụmọdụ ka ị ghara ịdaba n'ọnwụnwa, ka ị ghara ịdaba na maọbụ n'aka ndị skam maọbụ ndị 419 maọbụ ndị ajọ mmadụ. Ya ka anyị jisi unu agana bụ onye ahụ
for the very first time ihe amata ni ofuma onwekwala onye gakwa anụ nwoke me enwe promote ọ gwara anyị na ọ na-achọ nwaanyị anyị tụpụta nọmbịa o si one lady nwa si na ọ ga fa na-akpa n'ekwentị ọ na-atọ osizie na ọ ga-abịa befa ka ọ bịa fụ ndị befa na ọ ga-alọji na họteelụ na-abịazi afọ ya na họteelụ o jebekwe na họteelụ oluo nwoke chọba idinye fọs ya fọs gbaruchi iru gbaka ifu nwoke gbaka si na ọ ga-edinelili na na-asị na-abalị mba si anya tọsa ọgọdị ozugbo ya tọsa ọgọdị ozugbo fast ọ na-adị epekt so na-adọkarị akwa ọ sị na ọ dọkacharị akwa ma pantị ma buru ezi mbọsị ahụ kedu ihe ịchọkwa na jebebe nwoke ma buru unu na-ekwu na fon enwekwa ma onye na-egbu mmadụ ijebe ikwesịrị unu jee na neutral ground jee na afụ fụ ugboro jekwe kedụkwa n'ihe iji wee solie gaba na họteelụ ijukwala esie ịma ma onye isi na-eme ghalaghala ịma ma onwe ndị na-eme isi mgbaka mgbe bulugbo achụghị m nwaanyị ajụbese ọ bụgodịrị nne gị yilala asị na ala dị na bunu ọ bụrụ ka anyị si eme ọ bụ ka anyị si eme ka ezi ka unu esire gị ajụ ọ bụrụ na nne ya yilala ụfọdụ ajụ si na fa ya ahụ ụfọdụ na-asị ọ bụ ohu ka ekwana ihe iji gbara ọsọ sobie na họteelụ ma bie ikwesịrị ịgakwa bie maka ịmarị ọ ga-akọwalụ gị onye bụ nna ya kọwalụ gị vileji fa ọ ga-akọwalụ gị nna ya kọwalụ gị nne kọwalụ gị vileji fa ije jụọ ese ihe ịjụta onwe ihe ị ga-ajụta igbo ọsọ nwee ihe ị ga-ajụta isi na ị ga-ama na-eji maka onwere onye na-adị mma round and isi na ị ga-ama na-eji ihe ama na-ejiri dị eluo na nka ọbụkwa ịnọkata ịgbaba ọsọ si na ihe nke akarịkwa gị ọ bụrụ ịnọkata ịgbaba ọsọ maka ịfụkwa wee kwete ifuru wee kwete ihe nnachi igwe unu bụ na onwere onye na-adị mma round ọ na-enwe nwa mpeli mmadụ na-eli onwe mpeli mmadụ na-eli o nwere mpeli ọdụka hit ọ na-eme m ka m bịakwa na 1 minute ka m malụ ma mma emeghenete chai 1 minute biko ka m meghe ụzọ Chineke ọ bụrụ obere ihe na-eme ọ bụrụ na m nwa mbute fan sonyekwa na anya n'obodo oyibo hit na-emekwu nwa ka m bịa nene ma hit anyị ogo ọ dị on hit anyị na-warm too much ọ na-warm ụlọ too much chekwanye ka m nene ma hit anyị ogo oge maka na-ekwu oge ka ihe hit na-emekwa enu ka ihe hit na-emenu ahụ akwa mmụ ka anyị na-ekwukwe n'okwu so ihe nnachi igwe unu bụ na anyị na-eme matchmaker ọ bụ na ikwuche ebe dị mma ikwu ebe dị njọ ị na-agbakọkwa na-eweli maka na ọ na-akwa afịara ihe afịara unu si na igbo anyị abịa Ịgbo Class bụ kwala gị kwanye n'ọkụ ọkụ ya ka anyị ji wee si unu jiri aka unu wee select ya ka ị wee nene maka ọtụtụ mmadụ ga-akpọ gị mbọsị ahụ etinye nọmba gị ọtụtụ mmadụ ga-akpọ ndị dị mma dị ka aja ndị adịrọ mma dịkwa ka aja ga-akpọ gị jekwenị jụọ ndị melienu a na-akpọfa okwu ụra afịọ kata meseji ebe niile ụra afịọ ị ga na-reply ihe onye jụ gị na-asị ya gị nwe ọjụkwa gị na-asa ma izo na-ezo maka ụfọdụ ga-abịa zochie ihe nwa ka ihe na-ezochili ya ka anyị ji asị kwuo ihe niile dị ịmụbugo nwa kedu ọrụ gị kedu ịmụrụ nwa be nna gị kedu ka isi wee mee ịnụbugo nwaanyị unu gbasara agbasa unu ịmụrụ nwa mgbe unu ji gbasa ka ịmụrụ nwa mgbe unu ji gbasa o nwere onye ga-alaiki gị n'ụdị ahụ ọkwa nwanne anyị nwoke emekwelu ifuru eji o tinye nke si Switzerland o tinye eji ụmụaka bịa na-akpụ ya ọ dị 48 and o si na ọ chọrọ from 32 to 48 ahụ ọ dịkwa and o sikwa na ọmụgo nwa nwoke na-atọ ọmụgo nwaanyị ọ gbasago o si na ndị dịcha 25 na-akpụ ya si na fechọ o sifa mba na obeke and odogwu ndị a nye nọmba ndị odogwu na-abụ ịma na mmele odogwu na-abụ private matchmaker onwe nke a na-akpọ private matchmaker mmelifa ya bụ mbịa na nsụọ na odogwu na-achọ nwaanyị ya bụ odogwu nwoke ma ọ bụ na nwaanyị na-achọkwa di mbịa na nsụọ ya fa chọọ ka ọ dị private fa chọrọ i reveal the identity
nya bụ unu bịazịa wetachela anyị foto ma nọmba unu decheche ihe niile fasisi dị anyị tisịala ya chinyefa fa arụbazie rụba fa ebido kpọba onye ọmachizi nya na ya o wezielie maka anyị lọtakwara nne anyị nye onye nke 15 nye onye nke 15 13 yes onye nke ọzọ 13 onye nke ọzọ si na ọ chọrọ ndị dị 25 to gịnị to 28 onye nke ọzọ si na ọ chọrọ ndị dị 28 to 32 anyị wee mechiche announce anyị iche iche wee welie enyecha ife so ọ rọtazikwa mmadụ na 15 people a ịmasịkwa na ọ ga-eji aka ya chọba o jizie n'aka ya chọba maka ọ chọrọ o nwere ka ọ ghara ịchọta maka onye ọbụla dechichele ihe onwe ndị edere ọfụma delie ka chat anyị enyere ndị nke ahụ maka anyị si na ọ ga-adị n'ofu akwụkwọ like this so ndị odogwu ahụ nkịta fa na-akpọ m mana amara mbefe amara mfe ụlọ ọ bụ ya ka m ji bịa na-agwa gị mana ọ bụ ndị Igbo na-asụ Igbo and ị ga na-asụ Igbo ọ bụ ọkwa ịpụta ị na-asụkwala onye Igbo ibe gị bekee ọ chaja na bekee gị wee sụba bekee ọ sịra gị na ọ bụrụ onye Igbo maka imekwa eje sụgbalị ya bekee i wee dawachi ukwu ịdakwa adawachi ukwu ịbịakwa na akpọba m si na olutu ozikwe gị mụ mmebekwa ọzọ ya bụ ndị be anyị ị ga-atụgbu wee na-eri anyị ma na di dị mkpa di dị ụkọ mana ihe na-ejekọbaba arụ ị ga-atụgbu ife olu gbara onye ahụ kwuo onye ọfụma ọdọgwu be anyị nke si na ọ chọ 28 to 32 o nwere ndị agwacha nekwu na arụ ọdị nke ahụ nekwu na arụ ọdị eji erikwele nne ifu ndị dị 23 fa na-abịa si na fachọ ya onye eji erili nne kedu ihe gị na ya ga-akọ eweli enye odogwu osi biko si bupụkweli ya onye 23 kedu ihe nya na ya ga na-akọ mana o nwere onye dị eji ahụ ga na-aṅụrị ọ chọrọ obere nwa na ka anyị ji si mmadụ dị n'iche n'iche o nwere ụdị gị mmadụ aman like o nwere ka ị dị mmadụ aman like gị ifu gị ya ka anyị ji si ndị dị iche iche bịa ka a na-emelifa matchmaker onye nwegodi ụdị obere eji a anyị mee private ifukwa na udogwu eji agbanyitego isi na ị ga-eje ime nke gị ndị chọ obele eji achat kwa anya gị na fa chat ya inyefa foto a na-enye bụ ebe akwụ ọtọ esete shu kwuche enye mgbe asịsị wetakwa foto na odogwu chọọ private na ọchọ nwaanyị ifu ndị ga na-esekwe court asị na achọrọ foto na abụ ichita 20 asịsị na achọ foto na abụ ozugbo ichita 20 ike agwụ mmadụ ọ dịrọ mma ka ike ịghara ịdị na-eme instruction obe ike agwụ mmadụ maọbụ asị na achọ foto ibute vidio maọbụ asịcha na nke a chọrọ nka ije wetebe ya ifuru na ị na-achọ okwu ọ bụrụ ya ka unu gụchakwa ntị unu ga na-eje na neutral ground jejuo onye afọ iji ọ dị ya mkpa unu jụvagodi ese unu jụchacha ese o nwere ka ị ghara ịkwa ife ọrụ gbalụ mmadụ maọbụ ije jụkawunye ndị ilu ya gbaa mgbụgba na ijuo nke ijuo onye ọzọ mgbe iji ga-ajụ mmadụ ịtọ iwee mara ihe ị ga-ewe ịmara ihe ị ga-ewe unu afụ gị unu kekwe nkwụcha ikwene ka o dị na-egi gị bụ nwoke ikwe ige na-edinebe mmadụ dọkabali ya pantị gị bụ nwaanyị ihe na-eje na mmadụ ego na-anachi aka na ọkpa na-eme agụụ ka a ga-asị na agụụ ga-agụgbu si nsi ifuru ya na agụụ na-agụ gị ihe na-ama na-ejikwe ka isi ama na-eji ọnụ gị ilebe ihe maka onwekwe ndị a na-enye mmadụ ego ma nya na ya na-aya onwe ndị na-ezo identity fa ịma mma ọkwa ọnụ oge ka o ji ga-enye gị ihe ọma nyekwa gị ihe maka ọmara ma ọ ga-anụ gị ma ọma nnụ gị ọka adịrọ shọ ma ọ ga-anụ gị ma ọ ya na-anụ gị ọ na-emekwa anyị nwanụ na matchmaker afụgokwe fụkwasị ịmara nwoke chọọ ịnụ nwaanyị afụtachara ya mmadụ atọ ịnọ ọ nara enye ihe fa na-ayọ bụla na-ayọ ndị ayọrọ
o mechichi o test chefa nene chefa exam nwa chafa try chafa wee fu onye kwudosi ike o wee were onye ahụ wee reveal zie onwe ọ bụrụ ya bụ na onye ndị nke ọzọ ejigola aka fa chuo onwe fa anaghị ama onye bụ onye ị naghị ama ịmara mmadụ ihe ị ga na-akpụ ya nwata nwoke ịmara afịa ịmara mmadụ ị ga na-akpụ ya nwata nwaanyị na-anya na-enwe anya na-enwoke ịmara afịa ịkpọ onye afịa so ịmara onye ihere adị na-eme ihe so gị maka ịmara onye ahụ na-etinye mmadụ unu na-ekpeli ọma maka ike onye ji ama ka eji amali ya mbọsị nke gị mmadụ ga-ekpekweli gị ịghọtago ọnụ mmadụ bụ ọnụ chukwu a sị na onye chọtakwa nwunye chọtara ihe dị mma ọ bụ chukwu kwulie na proverb chukwu kwulie he who find a wife find a good thing and will receive favor from me ọ bụ chukwu kwulie maka ọ ma na di na nwunye dị ụtọ ka ụmụ niile bụrụ na multiply na progress together ọ chọrọ ka mmadụ dị lonely o mere Adam fụ na adị lonely na lonely adịrọ mma o wee weta if wee nye wee si ụmụ baba ụba n'ụba di na nwunye ọ na-bless ndị niile na ndị na nwunye o si na onye chọta nwunye chọtara ezigbo ihe na ọ ga-enweta ngọzi dị n'aka Chineke ọ bụrụ na Proverb 18:22 ọ bụrụ ebe o kwulie ọ bụ chukwu kwulie anyị na-epromote ihe chukwu kwuru wee na-eme ka ọ dịrị ndị be anyị na mma ka ọ dịrị ndị Igbo na mma ebe niile unu anọ na ka dịlụtụcha onye ọbụla ụfọdụ onye nụọ nwaanyị ha si n'ọnụ ama nnụzi ya onye nụọ dị asị n'ọnụ n'obodo ndị ọzọ dịrị ụlọ ahụ ama m ihe na-eme ndị Igbo be anyị kọlchọ nke unu dị iche kọlchọ unu dị nnọọ iche na nke ụwa niile ịmara ihe chụpụtara ya be die ma ọ na di ya na-emegbuzi ya ka ọ nwụọ ọ gbapụta wele ndụ ya isi na ọbụla ajọ mmadụ na ọbụla ijekwa ebe ahụ o jele ị ga-anọdụ nkwe ifu nwoke gbapụtakwa divorce nwunye ịmakwa ihe na-eme ma nwe ụmụ nwaanyị na-emegbukwa ụmụ nwoke onwe ụmụ nwaanyị na-emegbu ụmụ nwoke onye bụ ị ga-adanye ebe a ga-ata ụta gị maka ụfọdụ ị na-ekogogo aka gị n'ebe karịa gị ị ga-adanye ebe a ga-ata ụta gị maka ụfọdụ ị na-eme oruru n'akụkụ ga ịmara na onwe nwaanyị dụkwa oruru na-emegbu nwoke o nwekwa nwaanyị dị oruru imekwa na-eche na ọsọ nwoke na-emegbu ụmụ nwaanyị asị na ụmụ nwaanyị bụ wika sens ya na-emelufe ebele eji abịa n'obodo oyibo emere kpalala ma gbachitebe na ụmụ nwaanyị gọọmenti ma of ụmụ nwaanyị gọọmenti obodo oyibo bụ asị na gọọmenti of ụmụ nwaanyị mana fa agbakọ gị maa na ụmụ nwaanyị dị weak nya fisikali mana anyị nwere ọnụ ike dị n'ọnụ anyị ndị anyị nwekwa bọtọm pọwakwa o nwere pọwa a na-enwekwa bọtọm ụmụ nwaanyị na-enwe gịnị bọtọm pọwa ya na ọnụ pọwa ụmụ nwaanyị gwa gị okwu ebe ya ka ejisi gị kwa ile gị nga gị bụ nwaanyị maka iwere ọnụ na-ekwu nwoke wee kwuo gị duga ya ka eji asị okwu sebe ịmalụ mgbe ị ga-agbachi nkịtị ịgba nkịtị ịmalụ mgbe ị ga-ekwupụ maka n'ọnụ ka ọ na-ebido anaghị anọkata dụba aka n'ọnụ a na-ekwubegodi n'ọnụ ekwube n'ọnụ tupu adụba aka gị bụ nwaanyị ị ga-adị intelijenti anụọ gị ibuli n'uche na ịghara agbapụta ndị ịghara agbapụta ya ịmalụ ka isi gaa na-ama na-eji anga gị na-ama na-eji di gị ọ na-ekopụ ị na-ekokwu enye ịmalụ ka isi ga-akpụ ya chen ị na-awụ oke ewe ị na-emechi ọnụ ị na-agba nkịtị ị na-emekwa ihe ị na-eme maka ekwube n'ọnụ ihe dị n'ụlọ apụba mbala nye ihe ọchukwu isi anya nyeghị ọgụgụ isi ị na-asọ dị esile idea dị mma ị na-eme ka ezigbo nwaanyị inwe uche ochinye gị ki ịmara uche ochinye gị ki unu na-eme ka ụmụ nwanne unu na-eproteti onwe unu ifu na di gị ga na-eproteti gị nwa na-eproteti unu na-eme ka ụmụ nwanne onye chọọ gị okwu ịgbalị ọgụ onye chọkwana nwunye gị okwu ịgbalị ọgụ ihe na-eje bupụta esi anụ ka o si eme fakpuli ya kugbuo fakpuli ya iche nọ ihe ị na-eme n'ụlọ kpụrụ na ya kugbuo ihe na-ekwu ya
gị bụ nwaanyị respect kwa ka asị na ọnya ka ị ga na-enye di gị respect ahụ kọvala ihe niile respect ihe na-atụ ya aka n'anya ihe na-achalenji inye respect o kọva gị ihe niile ọ bụrụ ya bụ na ị nwere uche dị intelligent iwe na-convince ụmụ nwoke ọ bụ ịma mma dị mma ọ bụ attract ka ị ga na-eme imeketa attract ọ bụrụ na ị nwere uche wee na-emekwe ka ịdị intelligent nwa amamihe iji ga-achịkọnata uche ụlọ gị imekete ọfụkwa onye na-emekwa attract ọ bụ respect ahụ ka Chukwu kwupụ n'ọnụ mgbe ọ na-asị nwaanyị respect ya di gị ihe Chukwu kwuru n'ọnụ ya ihe na-eje welie na-etufu ọ bụ Chukwu kwulie Chukwu bụ grandfather na great grand ifu Chukwu egwu ga-atụkwa gị o wee kwuo ihe ịgbaga anya ọ bụ Chukwu ka ọ sịrị ọ bụ ụmụ nwoke ka ọ sịrị fa lọvụọ nwunye fa maka ịlọvụọ nwunye gị ya na-eji etachi ngom ihe ekwe ka mmadụ ọzọ bịa welie etachi ngom ihe na-akpụpụ gị ya si kpụrụ ya kugbuo maọbụ kọba maka ya ma ọ bulie wee tụsara ndị bụ unu a sị nwoke rapụ ndị befa jekwuru nwunye gị bụ ya nọmba 1 ụnyaahụ ka di gị si wee bụrụ nọmba 1 gị ọ bụrụ na ị ga-ebulu ndị bụ unu tụfuo mba ihe na-ebulu ndị bụ unu tụfuo ị ga-alụ ọvụchaba mana a na-enye nọmba nwaanyị ahụ gị bụ nọmba 1 gị ndị ọzọ bụ nọmba 2 ihe na-ebulu fa tụfuo ị ga na-emekwefa ịkpa ọfa nwa mụ gị nọchọọ gị gruo gị mee gị ihe ịbụ ihe na-etufufa mana Chukwu ekwugo na unu ga-abụ n'ofu ka isi ga na-agbagazi Chukwu okwu ịgbaga Chukwu okwu ọfịabakwa gị arụ ihe lọvụ na nwunye gị ịlọvụ gị ya na-agwụ ya ihe niile na-agwakwa ya ma ego gị ma ka isi enweta income ma ịmago ịdị open ma source of income gị ọ bụrụ ị na-ezo ụfọdụ amara ihe difa na-alụ dị asị na difa na-eme biznes ahụ amara biznes dị n'iche agwago m unu na biznes dịkwe nne o ma ndị na-atọ mmadụ ma ndị na-egbu mmadụ ma ndị na-eme skama ma ndị na-eme nke ma ndị na-ele afọ iwu tancha bụcha biznes mana ị ga-esefu n'aka na-ajọ biznes maka ofu mbọsị ụgbakụọ ya aka na-abụ na oge ofu aka o nwere ndị kịta na-akwụgharị n'iruru ube anya ndị obi n'etiti ndị bini mgbe niile fe akwụkọcha na-eme 1212 mbọsị ka ndị eke bịa jụọ ebe niile amara m onye gba afọ ama ụfọdụ ụmụ ihe ị ga na-ele ihe ile nke ajụ ya ndị ilesiri ya abịa gbaa gị ama ị na-elesi ndị jonki afịa ilesiketafa lesifa nke ajụ ya one day ma ọ bụ esuo gị imi ma ị na-agbagharị asịcha ọkwa biznes kwa ịgbakwuo nwunye gị ọ bụrụ na ị na-emekwa ihe iwu ịgbanye anyị o wee mara ka o si gị na-eze aka na ụkwụ ndị ekeju akụkụ be anyị niile aka na-abụ na-aghọcha afọ ofu aka a na-akwagbunyeva na van onye ma mgbe fa ga-anata fa nwee ike n'ọchịchị anya 5 years nwunye ga-anọzi alụ bụrụ ajadu nwaanyị ụmụ nwoke abịa na-achọ ka edina enyi ihe afịabazi anya arụ ihe na-eti aka na biznes adịrọ mma ọ bụgodị na ihe kpa gị itinye iftere aka ozugbo ọ bụrụ ịtọzi anya mmalụ ga-arụ ị na-eme ya imeketie ejide gị one day nwaanyị ga-aghọzie onye enwere di ị na-ezo biznes onye ka eji abụ mmadụ si m na ọ na-eme biznes nsị akidnecho ka ị nụcha ofu ya biznes ị ga-ekwu ihe agwa nwunye gị na biznes gị di ị nwunye ị ga-agbakwunu nke gị ọkwa tugeda ka eji emeke good marriage tugeda ofu onye anaghị emeke nwunye ofu onye na-eme ọfụma ofu onye anaghị eme ọfụma ofu onye a na-akpọ udo bụrụ ihe niile n'isi na na-edi ndidi niile ị na-eme ka o si sọ gị ihe kwa eme ka o si sọ gị ịma na asị nwoke adị njọ nwaanyị mebe ọfụma ọkwịa nwaanyị mebe ọfụma nwoke mebe ije sọlịa ọ dị ọkwa ụnyaahụ ha na-enye nwoke respect mana ihe na-adịkwa na-eme ihe sọ gị ọ ga-ekopukwe mmadụ ejigi ga-ekolaps kwa ọ ga-ekolaps kwa andị onye kacha nwaanyị alụ ozeli isi ọ gbapụ ọsọ andị ọ bụrụ na omego nwa too much
wee gbapụ ọsọ ahụ Chukwu ga-eme wetele gị ajọ nwaanyị iwee fụzia na onye anyị megbukwe na ọ dịkwa mma kedu ka isi megbuzie ya wee gbanarị gị mgbe ahụ itufu gị onye ọzọ atụtụrụ gokwe ọ bụrụ na obodo ndị ọcha fa na-anụghali onwe fa ọsọ gị nụcha dị mụcha nwa fa na-anụlideluo na nka mana ọ dịrọ na kọlcha anyị na-anọdụ anyị na-amaneji ya ka eji enyecheta ọkụ ka ị mara ka isi gaa na-eme ka ị ghara ikopụ na gị ka ị ghara ikochapụ ka ị ghara ịma gị ịgbapụ ọsọ maka ka ị na-agbapụkwa ụfọdụ ị mara ebe ịgba ije ịgbabakwa n'ọkụ ọzọ ọka mma na ị na-amaneji ihe inwe mebi ọfụma ọ kara mma na ị na-amaneji ihe inwe kedu ka isi gaa na-eme mmadụ ọfụma na-eproteti ya na-aga ya na-asọpọtụ ya na-asọpọtụ ihe niile ọ na-eme na-akpa alụ na-ekwukelite okwu na-akọmuniketi na-akpali ezigbo alụ ọ sị na ọ nọ ideri ya nnọọ mma mbakwao mbachacha onye melie ya ka m ji asị mmadụ meeli gị ezigbo ihe too much isi na ọ dịrọ gị mma ya ka m ji asị ọ bụrụ na mmadụ adịrọ gị mma n'oge ikwete n'ihe di na nwunye maka ọbịa na-akọ ọsịcha mmadụ na-emeli gị mma ị na-eme njọ ọbịa na-akọ ọsị ya ilaiki buru ịgaba ka ekwe n'ihe iji gabacha ka ihe iji gabacha ije west mmadụ time igbu mmadụ oge ọkwụ ya ijele igbu mmadụ oge ilaikira mmadụ a na-edevelop kwe relationship love idu determine na ịchọ nnu ya ibi ụdụ ọnya ịnọchọ ọnya imezicha enye ka isi chọọ ị na-emezi onye a na-agwakwa na-ekwe ọ bụrụ ị na-agbaga mgbaga na-eme argument ụbụ ị ga na-enwe ndidi maka inwere ndidi imebichi ihe emechi regret ị ga-enwe dị ndidi aka iradụ na-asa ụkwụ ịbịa na ịghọchala ebe ịbịa na ịghọcha agbaghị ụkwụ ịghọchala ihe na-agba nkịtị gee ntị ị ga na-enwe ndidi ihe na-adụ na-agba asịrị oyi bụrụ di gị kpụpụ gị n'ụzọ na-erochie iwu ọnya mmiri ọkụ na-erochie ka ọkụkọ imechekwa ịbata ebe ahụ kedu ihe ị nọzi eme ebe ahụ ị na-akpali onwe gị maka ndị ịkọchala ya ga na-akpalizi di gị ndị a na-akpali di gị ọ bụ gị ka a na-akpali isi ịpụ oje na-akọchichala mmadụ ihe maka di gị ịma na ịchọ ozi ịkọchacha anya iwere ọsọ pụọ ebe ahụ maka ọdụ azụ udu maka ibilitụrụ gị onwe gị kwa ka ibilitụrụ ele onye ahụ ka ọ dịkwa na nwoke unu so okwu unu kpedobe ọ bụrụ ị na-achọ onye ga-ekpedolu unu ije na-ekpe ikpe ebe niile ikpeketa ikpe ebe niile abụọ ga-afa abụọ ga-akụ mkpese abụọ ga-afa ụfọdụ ije na-enene mmadụ ka o si eme isi na ka o si eme na ọ na-eme mma onye a dịka ịmakwa na gị na ya biro n'ụlọ mgbe gị na ya bi n'ụlọ ka iji gaa ama ka o si dị ịfụ na mmadụ ka ọ na-asala n'ụzọ ma ọ na soshal midia isi na ọdịka mgbe gị na ya biri ka iji gaa ama ma ọ dị mma ma ọ dị njọ iri na-etu esi na onye a dịka ọ dịkwa mma ọ dị mma na ọ dị m ka onye bụ ụlọ m na-anụ ya ịmakwa ihe die na-aya ịmara ihe die na-aya ọnwụ onye na-eme nya ike ka n'ụlọ ọ na-eme mma n'ụzọ ọ nara eme n'ezi nwee onye na-eme pretender dị the worst onwe onye na-eme pretender do the worst ọkpọmakọgoro unu ndị ọkwanye na di ya na mgbe niile ba na-anụkwu ọgụ n'ụlọ mana fa na-apụ n'ụzọ fa ejide aka na-amachi ndị ọzọ a na-ata aka n'eze na-asị hei ndị a dịkakwa ọ dị ka onye bụrụ m ịmakwa na fa na-anụ ọgụ n'ụlọ was one lady bịa call me ndị na-ejide aka na mba United na-aga o wee bụrụ na fa obi befa fa tinyelie n'ụlọ fa wee fụ ka fa si anụ ọgụ o wee kọọ ọnya wee tụọ onwe m mbọ wee tipụ mkpu n'ike si na m ekweta ekwe na fa na-anụ ọgụ hei osi ọkwa nwunye ekolidi di ya na-akụ ya fa ebulu oche n'ụlọ a na ụfọdụ fa adụba aka n'ọnụ ụfọdụ nwunye ya agba ọsọ di ya asị ya nwunye m mana ifu ka fa si eme ibekwara anya di ya okwu ọkwa nwunye ya aghọchala ọ na-agbachite onwe mgbọsi nna aga n'ụzọ awazi m onye na nwunye ejidekwa aka ka fa si ejide na-aga mee ka na agwa di okwu nwunye ya ghọchalụ mee ka ọ na-agbachite nsị aha nekwa onye nka
unu na-eme eye service ọkwa ya eye service ka unu na-eme mụ na di m agha na-ejidekebe aka na anyị na-aga n'ụzọ mana ịchọkwa dị m okwu onwe mgbe anyị tinyere mmadụ n'ụlọ onwe mgbe anyị tinye mmadụ n'ụlọ o wee luo ndị ahụ fa anaghị eme ọfụma o wee sị fa kwapụ asịfa kwapụ na oge elugo mgbe unu ga-akwapụ fa na-eme isi ike ebulu si taa ka obe ebulu ngwongwo tụsịsị alụfa fa na-akpọzi moto ga-abịa bulufa a na-akwado na-ekechiche ngwongwo fa amaghịzi m ihe nwaanyị ahụ na-eme o meketezi wee jee amamihe di m na-abụ ya o wee jee weta ofu ihe were ofu ihe wee kụọ dị m n'isi gbaa di m si isi bụ isi ọ gịnị na-eme ịma ihe m mee nje weta ka m gosi unu ihe ahụ wee jee weta na-enye ebe na-enye nweta ozugbo ọ kụrụ ya dị m n'isi ọkụ dị m ofe ihe nwa n'isi ịma ihe mme m wee jee weta ihe a ka m gbara ọsọ jee weta nnọọ wee chọọ di nke nnọọ wee kwụnye ya ịgba wee bụrụ nnọọ ya wee kwuo di nke n'isi ịgbo di ya n'ọnụ onwe wee sị ogini ka mmele ogini kwa dị ọ na-eti mkpu osi m ogini kwa mgbe isi nwunye gị kụrụ di m ihe n'isi ọ bịa ka m ji wee bịa kụkwa gị nwa ifu gị nya ya bụrụ nwan o wee tipụ mkpu n'ike o wee kpọrọ moto wee bụrụ ngwongwo fa wee pụọ nsị a bulie gabazie nwan ọ bụgolu nwan ifu gị so ọ nara free nwaanyị ahụ anara free so awadịbụ ihe si mụ ma enyi ifu gị iwe na-ewe m nke ka isi ga-abịa were ihe kwụọ dị m gị di gị n'ụwa nwere nke ka njọ wee kwụọ dị gị kụwapụ ya isi ndị be anyị ihe atọkwala amụma na ọtọrọ ọchị ọ dị egwu ọ dị ezigbote egwu di m na-agbachitekwa emo ọgwa ọ na-atakwa isi ka o ji anụ ọgụ nke isi ka o ji anụ ọgụ bọsị ọ tara ofu nwoke isi tawapụ ya isi na anyị na-ekwu okwu ebe anyị ji language study ọ bịakwa m aka wee kpọọ di m ọ bịakwara a na taa nwoke ahụ isi were isi ona dọkpụrụta ya igbu ona ka o si mee enyi bọsị ọzọ ka ọ mụrụ akọ anya ofu nta isi ojuana osiekwu ike osiri ike wee na-achọ okwu ike ka na nwaanyị ona ka o si wee welie nọ igo menye nnọọ igbu chai ọ bụrụ obere ihe ndị be anyị ị gara akpali di gị maọbụ kpụpụta nwunye gị ka egbuo maọbụ kpụkụta di gị ka egbuo maọbụ ịfụ onye na-achị okwu ifu gị ndị ọbụla unu maka onye ọbụla ịma nke ga-abalị gị bifo unu di na nwunye unu baanụ ka unu si ga-eje wee na baanụ ụmụ n'onu unu ga-amụ by God grace na-ekwu baanụ ibi ebe tere aka ị ga-akpọgotekwa m kedu ebe a ga-ebi maka o nwere ụmụ nwaanyị na-adịkwa well established kedu ebe nke a ga-ebi ọ na nke gị ka ọ na nke m unu kpaa anya dị gị n'obodo oyibo ị ga-akpọgotekwa m like akụkọ nkọlụ unu mbọsị a onwe mbọsị nkọlụ unu akụkọ machimeka anyị na-eme nọmba anyị na-atụpụta ofu nwaanyị wee sị na o nwere nwoke kpọlịa ọ na-agwụ ya na ọnụbụgo nwaanyị onye ọcha mana fa agbasago so ofe a na-akpa na ọ na-ajụ ya ị ga-akpọgotekwa m nke ịnụbugo nwaanyị onye ọcha na egwu na-atụkwa m maka onye ọcha eme mbịa owele egbe gbagbuo m ọ na-ajụ ya nwoke si na ọ ga-akpọgote na nsogbu adịrọ na ụlọ ikele a na-agbasago bụ na-agbasago anya na-agbagbuzi mmadụ na Europe ka ọ nọ ịgba adịrọ na Europe ifu gị ọ jụkwa m ngwa ya ihe mma na ịgba adịrọ na Europe ndị ọcha gbasa fa agabala onwe fa anaghị abịa achụgharị mmadụ wute egbe etinyelie mbọsị onye ọbụla na-ekwu uche ifu gị
onye ọcha ofuro gị ọbụrụ gị chịpụtara ya na nwunye onye ahụ ka ọ dịkwa nwoke nụcha nwaanyị ọ chọọ ịnụ nwaanyị ọzọ ihe radụ na-ereject ya si na ọnụbugo nwaanyị na ọnụbugo nwaanyị na nwunye gị ike adịrọ gị nwunye ga-abịa chụghalịba gị ọ chụghalịba gị chụghalịba ya ọ bụrụ mmadụ ka ọ bụ ọfụlụ gị ebe ya na di ka bi ịbịa na-eli enyi wit di ọfụlụ gị mgbe ya na di ka bi ị na-eli enyi wit di ọ bụrụ na ya na di ka bi ị na-eli enyi wit di imelide atụ ọnya kpọbata gị ịmara na ọ gị chọrọ okwu ihe o mee gị die mana ụfụrụ gị mgbe ahụ ịfụrụ ya ịmara mgbe fasara okwu ịmara mgbe fa gbasa nwanne m ịlaikiri onye ahụ ịgabala onwe gị onwere ihe ọ ga-eme gị ya nwa agaba gị kwa agbasa gị onwe nke a na-divorce jejee n'ụlọ ikpe adọkacha akwụkwọ asị na ọdịgo n'isi alright ị ka na-ajụ ị na-ajụkwa ndị ụbọchị a na-azị eche mmadụ ejiga n'ọzikwa nsị ike na-ajụ ka ihe ị na-ajụkwa ị na-ajụ matakwa na ndị ụmụ nwoke dịcha 27 na-anụ nwaanyị ma 28 ma 30 o felara ifu onye du 40 ma 40 something ọnụrụ nwaanyị ọ bụ n'obodo oyibo ka a na-enwetacha ụmụ nwoke dị 40 ma 40 something na-anụrụ nwaanyị na be anyị fa na-adịcha 30 35 anụ nwaanyị maka na fabia na-eme hustle na from country to country ị mara ka obodo oyibo si eme mmadụ o nwere ike asị gị na-ekwe Morocco na Spain gị bata Morocco ka ị bata Spain ị makwa na Spain tere aka from Morocco ichee na-ekwu ya na ị ga-eji ụkwụ baa anya ọdụ ọkwa ahụ ndị bakwali atọrọ atọ ebe ahụ fa ebizielu na Morocco maọbụ na Libya fabile ebe ahụ fa ebido mụba aka ọrụ famulide aka ọrụ mụcha aka ọrụ fa ebido onwekwe n'owe fa ebidozie chọba onye ụgbọ a ga-akwụ ụgwọ o nwere ike sef obigo na Morocco ma ọ na Libya 3 years wee gbala ndị Arab odibo ndị ọcha ndị Arab feke oyibo ka ndị ahụ ọ gbachichala fa odibo mụọ ọrụ n'aka wee na-alụrụ fa odibo ọlụdelufo wee si ebata Spain ama agara osie gaba ọnụ Germany ịma na Germany na-eti osie ọgbalụ tren ọgaba Germany oluo Germany o nwee ike ọsọ achụ ọnụ ọgbaghanata ọgaba Belgium before setuluche ma ọ bụ onwe ike sef o fekwere n'elu daa na wel plane bịa visitor visa ọbịa onwere akwụkwọ ọ na-achọgharị akwụkwọ ụfọdụ abịa nụcha nwaanyị ndị ọcha anụcha mụcha nwa na-abịa ịtọ abịa agbasakata wee bịa chọba ịnụ gị ifugo Mungo Park John ifuru Mungo Park John ọdụ ọkwa izi ọtụtụ ụmụ nwoke be anyị na-anụ ndị ọcha maka kpali ọtụtụ na-asị ka anụ ya maka kpali oluzie obili ma ọ pụtazi ndị ọcha nwere life nke fa ọ na-asị na ọnụbugo nwaanyị onye ọcha ndị nụbugo nwaanyị onye ọcha ndị ụmụ nwoke be anyị dị too much emechekwa fa na ana jekwe nụọ nwaanyị Igbo maka mmadụ one ka ịfụrụ ndị niile nụ nwaanyị onye ọcha na village ndị ọcha na one sofanata bilin no establish ọ nara afịa arụfa agbasabakwa osi famụchacha ụmụaka anọkata nke nwaanyị enupụ isi imere nke o ji bụrụ gị nke ndị isi ojii ahụ ghọba aghụghọ o jidekwere ego o sighị finish mana ị na-eme ọfụma unu ga-akpakwa ya akpa dee nye ede ndị ọcha na-akpakwa ala ọfụma si na-ekwe ka esi ga-ebi ya bụ unu kpakwa ala ọfụma onye briji ree kọntraktị onu pụrụ isi ihe akwa ya onwe biko na-ewefe iwe biko maka a na-akpa fa na-edebe iwu anara aghọ fa anara aghọ chacha obele ige fe ekpegokwe gị fa fụrụ anaghị ekpe gị iso gị ma ị ga-ekpe gị onwe mbọsị anyị na-ede group 10 ekechi anyị group ndị ojii niile onwe ike ịma emechie na group asị unu dee ofu ihe unu niile delie together onwe ike ofu onye ede onye mụ ede ihe edechie somiti etinyela unu dị 5 na group unu dị 5 na group a etinye gị na group onye ọcha so na anyị ga-eso deni
ị ga-eso dee enyi unu ga-abịa tugeda na-edi mana ọ bụrụ ndị ojii nọ ya ofu onye mmaala edi ya si unu rapụzi odesi ihe ede afọ unu niile si na unu de mana onye ọcha nọrọ ala na ya unu ga-edi isoro dee enyi okpe gị na isoro de okpe gị ihe edekwu ya maka fanara aghọ onwe na grupu nsonye anyị na-ede o nwere ofu nwaanyị ama mmụọ Morocco ka ọ bụ onye Somalia ọ dịkwa ime o wee bụ na enyekwala anyị grup ti na anyị debe enyechiche anyị mụ na nke ọzọ ahụ bụ onye ọcha wee dechiche enyi o wee si na ọ ga-ekpeli ticha na ndị ọzọ ekwere na ndị ọzọ a kọntributuru na-ayụ ya ọjụ nsị onye nke a dị ime ọ mụrụ nwa ọfụ ọ dị ime ọmụgo nwa ọfụ usoro dị ọkpakọrọ ọnụ ị ga-emeli ebele nke ọzọ olugo 60 osi na ụbụrụ ya na-azụ onwere ihe ọ na-aghọta rapụzi anya ya osi na ọ ga-ekpe na-ayụ ya na ọ ga-ekpe fana na-aghọ si a ikpekwa ihe a n'ụwa o nwee ka ọ dị gị biko ma ebe a na-ekpekwa fanara eme ebele ihe emelili ihe ekwu fanara eme ebele so o siri gị mgbe lọvụ ga na-asha akị ya lọvụ kilimi anyị otu ihe ọ ga na-emechichili gị ọ na-agbaghalị isi anya kpụrụ isi na anụ kpụrụ isi achinye ụkwụ n'ochi ihe ọ bụla isili anya na-eme imelidere ene wee briji kọntra osi gị finish osiri ahụ finish nyarị na akpa gị pụọla onwe gị ụkwụ agwụ o si abụ ihe ọ ga-alaik isikwana ya biko sekpulana na-ayọ ọ bụkwa nke ndị be anyị ị na-emejọ kwa mbọsị ị na-emejọ ị na-esekpu ana kwa mbọsị ị na-emejọ ị na-esekpu ana na-ayọ a na-anabata gị iche nọ nke ndị ọcha agakwa anabata gị na Yuropu onwere egbe dị ya ọ bụ na Amerịka ka egbe dị nwanne anyị nwaanyị agwago gị na onwere mgbagbu onye ọcha na-agbagbu gị maka ndị niile nụchago nwaanyị rapụkwa onye ọcha jee nuo onye Igbo fa na-akwa ese okwu fa na-azụkwa edinewu mana fa gbasaa in peace afụkwa ya ka ọ na-agafe kọntaktị onwere onye blọk libia onwe ike fa nọkwa na Facebook onwere onye blọk libia itinyekwa ihe ọ na-akọmentịlị gị ị na-akọmentị gị ọkwa nwunye ịnụcha bugolu gbasaa onye ọcha ọ bụrụ ndị be anyị fa ga-egbuchecha onwe fa okwu ọka na-akọmentị gị ịnụcha nwaanyị ịbịa kpọgotie igwe ya niile kpọgotego nwaanyị ọbịa kene enyi ọ sị gị idutie ka o host onu idutie o host onu nwunye gị mụọ nwa ọbịa nete gị unu na-eme child education ọbịa ọ bụrụ na o jiri gị ụmụaka ya na-abịa wikendi na nke gị na-abịa wikendi na nke papafa ọ bụ ụmụ ya tochegolo eto ụmụ ike ọ bụrụ teenagers fafịọlụ ọdị ite ọdịnọ fafịọlụ bịa be gị ịnụgokwe nwaanyị ọzọ gịnị ama ndịkwa na-edinezi mana unu ga na-aja ọsụ na-ekene osigo gị finish bụla aghụghọ gị gabazie na ị na-aghọ aghụghọ chọọzi aghụghọ gị nya bụ ị ga na-ekwu okwu dị mma ka ụdị gị ị ga-ekwu okwu iche enye eche ma ikwu na-ekwu enyi ha ga-ahụ otu ya maka ụmụ ndị na-ekwu okwu enyi ha ihe gbara gị n'uche ikwupie a na-edezikwa okwu edezi odogwu gị ijiri egwuli egwu ole si na ịchọ iji na-egwu egwu o jikwele gị gwube egwu unu jiri onwe unu na-egwu egwu ọpịaba unu na-aba arụ onwezikwa ọya na-atọ gị ụtọ ọya na-atụ ya ọka mma na ọ bụrụ nsala na-asala ka onye ihe na-atọkwa ụtọ na-agakwa n'iru a na-asalakwa nsala ma ihe na-aga n'iru eji si n'Chukwu wee si n'ụmụ nwaanyị ga na-enye respect ọ bụrụ ọrụ okenyere unu ịnụpụ isi ịfụkwa ya ka ọ na-aga ọ bụ Chukwu wee rie nye sisi unu mmebe respect ọ bụrụ ọmụnwa ọzọzọ unu bụrụ etuo m si ihe n'ụlọ Nneka mgbe niile ị na-agba ụmụ nwaanyị punishment famebe nnọọ respect family ọ bụrụ ọmụ kwulie ọ bụ Chukwu kwulie sisi nwaanyị kwanyere dị gị ugwu nwoke gị na onwe gị na-amanye elu na a na-akwanye ugwu ị na-ala ọvụkwunu
ị na-alọvụ kwunu na-epet kwunu na-apampa kwunu maka ụmụ nwoke na-abụ abịa anụkwara anya nwaanyị a na-azị apampa a na-emezi onye ahụ gangam na-emezi ka ya na ọbụ ọgbọ ị na-azị apampa mgbe a na-elikwa enyi a na-ayị ọyị ị na-apampa ka ọ ghara ịgbanarị gị ọ bịazikwa imebekwu ya gangam imebie ka gịnị ọbụ ọgbọ gịnị abụ ọkwa ọgbọ ịtọrọ ya so ị ga na-apampakwunu ọ na-apampakwunu gị ka ihe wee nwee ike na-atọ ụtọ ka ụwa wee na-aga n'iru ka mmadụ wee ghara idevelopụ ọya ọ bụrụ ihe Chukwu kwuru ka si mee niile ọkwa ihe Chukwu kwuru si mebe n'ihe Chukwu kwuru ime ihe Chukwu kwuru ọfịabakwa gị arụ ọfịaba gị ezigbo arụ ịmara na Chukwu nwale ihe jee gụọ akwụkwọ nsị ya niile osisi anyị n'ọyị ije yi ọyị ibute ọya ịmụọ nwa abụọ gị second hand iburu ọya na-agagharị na-agwọ na-eri gị ego gị niile a na-aga ije na-ayọ ọyị nwaanyị fa na-amịkpọcha gị ego niile maka pọket gị ka a na-ere iwetara ego adọmpụọ fa ka ebe ahụ ị ga-ewetalili ego ọkwa ka anyị ji wepụta matchmaker wee si unu kwụsịzi ya alright be na nke unu mere eme onye ọbụla fesi akwụkwọ ya fesi ọlụ ya na-agba mbọ ịchọ ịnụ di na nwunye bịa igwe anyị ọ bụrụ private matchmaker anyị meeli gị ọ bụrụ individual emeeli gị ọ bụrụ public ka ị chọọ emeeli gị ịhụrụ onye ịchọ ịba be gị ka ị wee nwee ike gbado anya maka imelide break chie heart gị mkpụrụ obi agbụwacha gị ichile obi n'aka ị na-atụzikwa egwu onye dịkwu mma na-abịa ị na-atụ egwu ichie na fana nne dịcha ahụ ọ bụrụ obi agbụwadichego gị onye ebi ọgbọwa nke onye ebi ọgbọwa nke ọka mma na ị nọọrọ onwe gị nwere onye na-agbọwa gị obi ịchọla ịnụ di na nwunye ma anyị emegokwu ya ọdị izi ka ọ ghara ịbụ na ụmụ nwaanyị na nwere opportunity na ụmụ nwaanyị enwego opportunity ideela anyị edemede anyị tụọ ya post onye ịchọ itinye nọmba gị ị ga-etinye nọmba gị ọbịa ị ga-etinye nọmba ebe WhatsApp dị maka o nwere ike ọ bụrụ onye na-ebe obodo oyibo itinye gị ka o si gaa na-akpọnwụ gị oke itinye gị nke WhatsApp dị ka o si ga-enye gị foto maka ọ ga-enye gị foto inye anọkatakwa unu kpọọ na WhatsApp call and yara agbala ọsọ na-akpọ mmadụ na video call ma ị nara excuse ịnọkata iwere video call onye ka matacha ịkpọbịa gwagwagwagwagwa a na-akwanye n'ugwu a na-akwanyecha ugwu wee si can I do this or si gị go ahead ị mara ka o si nọrọ ị mara ma ọ gba ọtọ ị mara ma iwe a na-ewu ya ị mara ma onwe ka ọnọdụ ya si dị iburu nnọọ video call ịgbagbagbagbagba kpọba mmadụ o kwesịrị ka ị were video call kpọba mmadụ ma ọ bụ na-ede abbreviation onye ịma bụrụ ị mara ma ọ makwa slangs gị ị na-ede abbreviation ihe ede n'ihe delu onye n'isi ka ọ bịagodi jụba gị ka ekwe nke bụ nke ka ọ na-afịọcha ị na-egbu mmadụ oge anyị si ọ bụ na ịlaikira mmadụ igbune mmadụ oge na oge adịrọ na ụmụ nwaanyị enwego opportunity na platform anyị ụmụ nwaanyị enwego opportunity maka na culture anyị na ụfọdụ ihe na-emekpe ụmụ nwaanyị arụ nwaanyị ga-afụ nwoke ọlaik ekịta nwoke a na-agala onwe ọlaik kwalịa mana culture ayara ekwu esi ya hello ifu gị now opportunity adịgo ịbịa mee matchmaker etinye nọmba gị mgbe mmadụ niile akpọcha gị ma gị rọta ofu onye ịrọta ofu onye ị ga-arụta ndị dị gị ka ụkafa ọkpụ ewu ịrọtafa debefa na-achatị with them na-ekwu ụka ya na-ekwe ka fadine gị maka fadinere ụfọdụ na-abịa idinekwe mmadụ ka fa kedo ụfọdụ na-abịa nnọọ bụrụ n'uche ịbịa dine ọ nara ejidete nwa onwe ya aka ọ fụrụ anya nwaanyị ngedegwu ya kwụnye ọ na-agbaghalị ebe niile ọ maazị ihe kọntrolu ọ na-akwa kọntrolu nwa onwe ihe ejide nwa onwe gị aka na ije ịnụ nwaanyị ime enyi osi na ije azụ ịnụ nwaanyị na ịbịa idine ime enyi ịbịakwa ịnụ nwaanyị ịfụzi anya ịkọntrolu onwe gị ị na-agbaghalị ịgbaghalị kata dọkabali ya pantị osisi anyị na ije azụ ịnụ na ịbịa ndine onye azụkwa ekwete gị ọgbagbuo rut gị
nya ka njisi jidekwa ego gị o jide ego gị ije na edine mmadụ ịchọba idine mmadụ ije yiri raincoat jebe na ama good evening na ama good evening ije yiri raincoat gaba ebe ahụ ndị na-agakwa uche gị adị ya maka uche gị adịghị ya ndị ama good evening akọ na gị nnalị gị ihe niile iji Chineke kedu unu shi anya mmadụ 5 nọ na watch ka ezi shi anya ka ndị ọzọ batan ụmụnne ndị nke m kedu ihe m mere unu shi anya ihe kọmentị enyi tag ya mmadụ ka esi atag mmadụ unu nala ihe asọ gị a na-atag mmadụ ịmadị afọ onye ahụ ji wee nọ na Facebook idebe afọ onye ahụ idebe afọ ifu afọ onye ahụ ọpụta ịkwụ enta ụba ịtag gị ọ batakwara anya ọma na ideli edemede na isi ya bịa ebe a na ihe na-eme ịnụọ nwaanyị ị na-apa mpịa inyekwu ya so mpụwa ọ bụrụ iwere pụwa gị gbagachi ebe niile na-azọgbuche mmadụ ụmụ nwaanyị na-edikwa pụwa nwoke nwee pụwa ọ bụ nwoke bụ onye isi a sị ya nya bụrụ isi head nya bụ captain ga na-navigate ga na-anya ụgbọ ịgụrụ aghọtago ị na-anya ụgbọ kaptin na-aba anara anụ n'ofu ụgbọ maka ihe kaptin nke na-apị bọtịn nke ọzọ a na-apị nke ụgbọ ekpuo ofu ga-anọ kama ibulu spare kaptin ibulu spare kaptin ị na-enenegodi didi main kaptin kama ike gwubịa ịpịbakwa mana tu anara abịa na-apị ya n'ofu mpi nya bụ ụmụ nwoke bụ ndị isi nya bụ head nya a na-akwanyelefe ugwu pụrụ iche eji abụ esicheche nri were efere pụrụ iche kunye elifa nri kunye elifa anụ wee dekoreti ya elifa wee bunyefa iji wee kwanye elifa ugwu na fabụ isi unu aghọtago mana ị ga-enye n'obele pọwa to ya wife kwa ọ bụrụ iwekọrọ isi ya na okwu ya bụrụ okwu nwaanyị ji ịnọla ha na mmehen okwu ga-enwere isi okwu ga ji ịnọla ha na ịbụ nwaanyị mmadụ egekwa okwu gị ntị na anaghị ege okwu nwaanyị ntị a na-egechekwa okwu nwaanyị ntị maka ụfọdụ ọ na-ekwu sensị ị ga-enye ntị ọ bụ na okwutere ihe dị mma isi a nwunye m anụgo m ihe ikwu ị ga na-ege ntị maka ụmụ nwoke unu anaghị egebe ntị uche unu na ọdịda na ofu ihe unu anaghị enweme divided attention nwaanyị na-achọkwa ka ị na-ege ntị lụọ onye nso na-apa mpakwa ya ịmago so ọ bụ na ị nara ege ntị ọ ga na-enwe mwute na ị nara ege ntị ifugi power dị 100% ihe na 40 iwelu 60 maọbụ inyekwu onye 35 mana o nwere ụmụ nwoke ga-abịa gbagachi ebe niile si n'ofe maka power belong n'ofe nwa ọyara adị na-ege nwunye ntị ọyara adị na-akpanye na alụ a na-akpa alụ ihe ọbụla ị ga-akpa alụ si ya na-ekwe ihe ọbụla ị ga-eme ị na-akpasi alụ na-akpata nke akpakọ onye ọnụ ọkpa nke adịrọ mma isi ya na-ekwenụ ka nke esiri dị mma kọwalị anya onye nwere maka ụfọdụ kwa ije danye n'ọkụ ọsakwa aka si na ọ gwakwa ga ọ na-akpali gị alụ ikwere ewe nekwa alụ ka ọ na-akpali gị ikwere ewe so nwaanyị akpali gị alụ ụfọdụ ị ga-ekwete inye ị na-enyekwu ugwu nke maka ụmụaka gị ị ga na-enyekwefu ugwu a na-ege ụmụaka ntị ụmụaka ka ị ga na-egefa ntị na-akwanyekwere ụmụaka ugwu ụmụaka ị mụrụ ọ bụrụ na ị nara egefa ntị ọ bụkwa nsogbu fe wenye na papafa akịara maọbụ na mamafa akịara ị ga na-ege ụmụaka ntị ọ bụrụkwa nwunye gị ka ị gara ege ntị asị gị ga-ege ntị ị ga na-ege ntị na-apa mpịa na-ewetali surprise gift ifu gị ị na-ewetali surprise gift nke anụ wee jide na Amerịka jee na-agba n'ụzọ nwaanyị jee na-agba n'ụzọ ejidekwenye onwekwe n'ọnụ bịa na-asị
na ọ na-enye reason o ji wee gbaa n'ilo ọ sị na ka mmadụ ka onye n'ọkpa mmekwe nie ka ọ bụ nwaanyị enwere onye na-apa mpi enwere onye nọọ di ebatakwara na mechie kakpi ọ gbakọta azụ na ọ nara ejiji aka ọ nara enye nri n'ọnụ a na-enye nri n'ọnụ anọkatakwa enye nri n'ọnụ ịtabụrụ inye unu menu love nwantịntị anaba ụlọ abalị egwulicha egwu ejide aka ọ bụrụ egwulicha egwu ozugbo ịgbakụta aja ọdụ nnọọ ka ihe uzo mmadụ ịdọmpụ onye ọ nara efil na ọ bụsikwa nwaanyị ka ezi ka isi eme nke ị nara enwe taịm fụ onye ahụ ị nara anọkata take enyi out anọkata otu aka iteke enyi out unu jelie eating out together unu rapụ ụmụaka unu je chọta onye ga-enedere unu ụmụaka mbọsị unu na ụmụaka ga-agakwa unu na ụmụaka agakwa unu niile together. Ndewo Johnson Divine ekene gị daalụ. Precious ekene gị. Michael Stella ekene gị daalụ na ohu na-emeela. Kedu ndị ọzọ gbakọtabanụ? Hey ndị be anyị ka ezi unu afọ okwu unu ọkpọsọ mmadụ ise anọkwa kamgbe kedu ihe a ga-eme ihe nke a? Kedu ebe ndị ọzọ gabachazi? Ka ebe ndị ọzọ gabachazi jeenu kpọọ fanụ, jeenu kpọọ ndị ahụ ndị nke anyị kedu ebe fanọ? Jeenu kpọọ fa. Unu aghara ekwe ka unu sọsọ unu na-ege m. Tagiba mmadụ shiaba ana m agwa unu ka ọ dịla unu na mma na ihe unu ga na-eme. Unu asịkwa na ya dị eme ya na-eme ihe na-asị na ya na-eme tabakwa ofu na marriage go ịbịakwa na akpọ m bịa kpa elu unu ikpe na omegbuo gị. ana ofu onye na-edikwa ihe na-edi ụfọdụ a na-emegbu ofu onye ọ na-edi mana imegbu na onye ahụ too much. Imegbuo mmadụ too much ọgba ọsọ. A na-akpa alụ, a na-enye power, a na-agwacha ihe na-eke ihe si dị. Igotecha ana iweta akwụkwọ ahụ itinye n'ofu akpati isi a na-ene ebe akwụkwọ a na-ahụ dị na-enye itinye Michael and Stella. Michael Onyema and Stella Onyema itinye ma igolo ụlọ ma igola ọ bụrụ ibulusa afa gị deni ọ na-efe iluzi na obilongoro ibuli eje bunye nwanne gị nwoke ya budu ịghara ebunye nwanne gị nwoke ya budu ọ bụ gị na nwunye gị unu ga-egote akpati tinye ma ọ bụ na unu jee tinye ebe a na-etinye valuable thing unu tinye ebe ahụ ọ bụrụ ibulusa afa gị deni ọ na-efe iluzi na obilongoro ọ bụrụ onye na-alụ ezigbo ọrụ ọ na-efe ilu na ya na-eweta ego ị na-edesa ọsọ afa gị mana o kwesịrị iweta ego together denye together. Ọ bụrụ ya ọ bụrụ ka esi eme ọ bụkwa ka anyị si emekwu ya ọ bụ ka anyị si eme. Ana m etichi ihe na practice ọ bụ ka anyị si eme and ọ bụ di m na-eme initiate ọ bụrụ m na force ya ihe ọbụla ọ ga-asị na ọ ga-agwa nwunye na ọ ga-agwa nwunye na ọ ga-agwa o nwere gịnị akwụcha okwu osi ka o jee mkpa alụ wuti nwunye ka ewetazi elu gị final answer. Akpachakwa anya o nwee ike ọ yara ewe nke ikwuru mana ọ ya asịgodi ka o je gwa gị unu kpachagodi ala o nwee ike were nke ofu onye were nke onye mana ọ ya asịgodi ka ije gwa onye and ewere nke gị ị gara ewe iwe isi akpụ ọ gazikwa ịkwụ aka ọ gaziri ise aka ịkachikwa enyi obi isi ya agwakwa gị ụfọdụ ka ị ga-asị isi ya na ịgwakwala ya o webezie iwe si na-atazi m ụta ị na-atazi m ụta amara ihe a ga-eme ụwa ịgwa ịkwa na-agwa sị ịgwara ihe asị na ị ga-agwa ya ka unu jee kpaa alụ ị na-ekwu maka nwunye gị ebe ị nọ na ka ụmụasa ghara ịkpụrụta nso maka ị nara ekwufe akpụrụta ma na ịlaikira nwunye gị ị ga na-ekwugheli ọnụ iweli dị gị na-akali ụka ebe ị nọ
ị na-akali ụka mara mma ụmụasa agbati aka ụmụ nwoke agbati aka fasi ofu nwunye gị nke mgbe niile ka ijegwu ya mgbe niile ka ijegwu ya anyị chọdịrị ịfụ ya ka anyị magodị ka ọ dị na ọ bụ nwunye gị ka ọ dị na ọ bụ nwunye gị ị ga-agwụ ya ka di gị adị na ị ga-agwakwu ya ihe adị mma rapụ ndị asịrị fakwebe asịrị maka a ga na-akụ asịrị steeti osia ịnụ na nwunye mara mma iweli nlete ọbaa na mma oweli nlete baa na mma gbaa ha ihe ilu na-eletela onwe ihu na-ewe ndị ọzọ na ịnụrụfa ịghọtago so onwere ihe dịka ya ka afụgodi nwunye gị ka ọ dị na ị ga na-eprezentị ya ebe ọbụla unu na-aga ị ga na-eprezentị ya na pọblik na-ejide aka na-esho onye lọv na-esho onye yes na ịvalulie na icherishi ya iwelie na-eje okeshọn ọ bụrụ izu onye n'ụlọ onwe nwoke ofu ọ na-enwe oyi ka ọ na-eme ihe ahụ ọ bụrụ ọka anụrụ fan o wee nwee oyi na-abụ ofuke mara mma ofu jọrọ njọ eme ozolo ezolu baa na be nke jọrọ njọ wee je na-eli ihe na-abalansị olukwu ọgbanye tv na-agba egwu ọgbachacha egwu mechie ihe solia dị na-eche enyi ọ pụọ ọ nara ekwe edu ya apụ odulu nke ọzọ na-apụ maka nke ọzọ anara nke ọzọ ahụ jọrọ njọ ọ nara apụ kebe apụ ọ na-anọ n'ụlọ mana nke ọzọ ọnụnwa na ndị pati ndị na-agagharị agagharị oweli nke ahụ na-agagharị ebe niile nke ọzọ ama akwani nke ọzọ amara maka ofuke anara apụ ọ na-anọ n'ụlọ eme omibata mmịa wa ọbata ọbalansị obulu ụkwụ tụkwasị na-eme ka osisi ya maka onwere onye na-abịa ọ mago na the lady is faithful onwere efe mmadụ sọsọ ọlụ ya ka ọ na-eji na-anata o wee welie na-atachi ngọm ịbata nnọọ ịgbasakwa arụ ife arụ ịgbara ụtọ ị na-agagharị na okekwe gị na oke gị yes ọ bụ ihe ọ na-eme nwoke Igbo and onye ọ na-eme ihe ahụ bụ onye mma ana m ejekwe bia ana m ejebe the lady ọ bata ụgbara ụtọ na-agagharị kụrụ ngide gwe mgbịrịmgba na-agagharị na-aṅụrị maka the lady nwee nnọọ 3 bedroom flat mmezichi enyi na-ejesa ọrụ mana ọ mara mma oweli nke ọzọ na-agagharị ama gbakwali ya na o nwekweli nke o ji eje mba o nwere nke o ji eje mba ọ na-agbagha mgbagha ọ na-esesekwa na onye ahụ okwu onye kọlịa hey the lady mekete na regret si ọ bụ na ọ ma ọ kọnali osiosia na ọ na-agụ anya na ọ jealousy nke onye kọkwali anya bụ nye na nke ahụ di ekwe na di nke ahụ emefe gawal dulu onye ọzọ gawal onye nke o ji eje mba kezi isi na-agba double standard onye nke a na-agwakwukwe na-agwa nekwe na di gị na-agba double standard onye bụ ụfọdụ kwa ifu imichalụ na onye jiri aka ya jide onye ahụ maka ụfọdụ kwa ije kọbakwu atụ gị ilo si na ị na-achọ itisepa nwaanyị ahụ amechie na-ese okwu sisi na ọ na-eme ka o tise ebe na ọ na-eme jealousy na ọ na-eme nka ọkwa onye bịa na-akọli ọkwa eziokwu dị ụmụanụ bịa na-akọrọ m na-enwe mwute si na negodi onye nzuzu nke ọma akwa a na-akọkwuli okwere ọ na-atụzi ya ilo o nwere ihe anara afụkwa ka ihe na-agbakwa n'egwu ọ bụrụ mma onye ka ị ga-eli ije libeni mma ya rapụ onye nke ọzọ aka ịchọrọ mma ọkwa ịchọrọ mma ị ga-aralụ n'ofu rala ofu ọ bụrụ ị na-agba egwu ụkwụ na-abụ mbosi ofu ihe ga-emekwe gị ya na-ama ebe o sikwa ya na-ama ebe o si o nwekwa onye gbalidere egwu ụkwụ na-abụ ahụ na-ayị ọtụtụ ụmụ nwaanyị oyi ụmụ nwaanyị ahụ wee gaa ngịalịa wee mee nye dipọt onye
na-ayị ọtụtụ ụmụ nwaanyị ife emechie mmalụ onwe fa iwe efu na ụmụ nwaanyị ndị ọcha fa wee gangialia mee nye dipọt ọnụ ndị be anyị mma arapụ unu so matchmaker anyị na-eme bụ ka ọ dịrị ndị Igbo na mma ọ bụrụ na onye chọọ ka emelie matchmaker o nwere matchmaker nọmba anyị mmechie mwepụtie onye chọọ ka emelie matchmaker ụdị edemede na jee fesi afịa gị fesi ọlụ gị fesi akwụkwọ gị rapụ ije na-ayọ oyi ka ime friend tomorrow na edina ebe niile maka ọghọm dị na ya dị too much o nwere ka gen si dị ya ọ dịrị ya cha ma nwoke ma nwaanyị and ụmụ nwaanyị ka ọ na-aghọkarị sef karịa nwoke o nwere ọghọm dị na ya dị too much ịchọ nnu dị na nwunye ọ bụrụ na ị chọrọ ka Ịgbo Class wọd meele gị matchmaker ijebe n'ụlọ jee kwuarọtala gị mmadụ ịgwa ndị ị ga-agwa ndị anti gị ma ndị mama gị ma ihe ya rọtabalị gị isi na ya rọrụ ịba ụlọ 3 months ịrọchagolu highest 6 months ịrọchagolu ịkwa ihe gị nga zipuo onwe gị imezi pop like this ị na-agara onwe gị maka ị na-ejekwa na-achụ ụmụ nwaanyị ị ga na-ebufutekwa ego ọ bụkwa ije na-achụ ụmụ nwaanyị ị na-edinefa isi na ya na-enye ego ihe enyekwa ego faya atakakwala gị akpa gị ga-epukwa oghele ọ bụkwa ije na-achụ ụmụ nwaanyị ị ga-edi na ichekwudo na ị ya adụ stinji idu stinji faya akwa like gị ị ya na-ewepụta ego afịa gị wee daa iwee funanya na ị kwesịrị ije kpaka onwe gị wee mee onwe gị wee lia ije chụọ nwaanyị ị ga-nụrụ nwaanyị ọ bụrụ na emebi onye ọbụla ifu na ihe ga-adị mma maka Chukwu si akwa na iko si anyị na oyi ọbịa denye na akwụkwọ isi na Chukwu amali ihe ọkwa ihe ị na-eche iche na Chukwu amali ihe na Chukwu dị nzuzu maka Chukwu amagolu na ị ga-ebutekwa mgbawa obi bute ọya bute afọ ime ịmụọ nwa n'ụlọ ma ọ bụ iwepụ ọnọkatakwa ihe mụọ nwa be dị gị ka ihe ị ga-eme ifu gị ihe Chukwu ji wee neche anya sisi kwụsị unu si na Chukwu amali ihe na unu ga-eme disobedient unu afụ gị ihe o ji sisi emene na ọghọm dị na ya dị too much ọsọ unu gbagha Chukwu okwu ịgbagha Chukwu okwu ifukwu ya ifuru ka ọ si na nwaanyị nyewe di respect ije tụba chalenji ifu ka di gị si ga-eme gị onwere ihe ị ga-elite onwe dị ka ọnụ kwalụ gị okwu ihe ata afụfụ igụbụ nwoke ịlọvụrụ nwaanyị gị ị na-pretend ị nara alọvụ ele Chukwu sisi lọvụ ma ị nara alọvụ ọkwa ịlọvụkwa ifụkwa ya ka ọ na-aga aka ma adị ọkwa ya mgbe ahụ nkịta unu bute m ikpe na nwunye gị etigbuo gị na nwunye gị mekwe nke o mere nka ihe na-eme gị sikwe gị n'aka ka emesịa anyị ndị be anyị shie anyị ya ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị anyị ekene hei ezimanyị dụkọ ọnụ ahịa ya karịrị ihe uji ezimanyị dụkọ hei nwunye odogwu nwunye odogwu nwunye odogwu nwunye odogwu onye ga-abụ nwunye odogwu onye ga-abụ nwunye odogwu onye ga-abụ nwunye odogwu ka njụọ onye ga-abụ nwunye odogwu onye ga-abụ nwunye odogwu ka njụọ onye ga-abụ nwunye odogwu ịbụrụ nwunye odogwu ị ga-ekweta na odogwu na-eme ọfụma ịbụrụ nwunye odogwu ị ga-ekweta na odogwu na-eme ọfụma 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 ndị be anyị ka ọ dị na mgbe ọzọ